the game is hard, back to the age, I go running once again. Back to the seasons of my youth. I recall of some friends that someone gave us. And the mama puts the red street, the red lights of many colors, and every piece was small. And it drove me down in my time. Mama showed the rest together. She in every piece with love, she made my many colors. Mama made for me. As she searched for the story from the Bible, she had read about of many colors. Yes, everyone, she said, perhaps this touch of thinking will not get my happiness, and I just feel the chance to rise. I'm not blessing me a peace. I could have made it cause I'm mama made it. Never only take life, but had no money, as rich as I could be. If I could have made it cause my mama made from me. Sewing patches on my breeches and holding up my shoes. In my coat have many colors. I only got just to find the others laughing. They were making fun of me. In my coat have many colors. My mama made for me. Although I didn't understand it, for I felt that I was rich. I told them all the love that Mama showed in every stitch. I told them all the stories Mama told me how she sold and how my coat of many colors was from all the clothes. I didn't understand it, and I tried to make them see that one is only born. Although we had no money, as rich as I could be, in my coat of many colors, my mama made for me. When you see your brother standing by the way, but I heard you know from cities away. And if you see your sister falling along the way, just stop and say, you are going the wrong way. Come on, let's say. You've got to try a little kindness, show a little kindness, shine the light for everyone to see. And if you try a little kindness, then you are born with the blindness. Tomorrow might the people, and tomorrow might the soul. Right. Just sit tight and enjoy as we wait for the master of ceremony to come and take over the microphone. Adeze is here to give you entertainment, and Clavimax Band is here to give you entertainment. We just did a little diversion. Let's come back right now. See. Is up for you. Yo, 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 is up for you. Yeah. Say my prayer, say my prayer,
Managing Director, Simiani, the great is a shiver. And yet, yes. I think we're naturally
If I believe him and I know what I want to do. He never did man know what I want to do. He never did John know what I want to do. Me alisi go that come what I want to do. People look at the movie, they know what I want to do. I can only go, and I'm not you. You are not that yes.
and the mayor. Oh, my God, you want me?
People, I make a name of the you don't put around you buying him. I come when I walk in. I know smart to need a darn country. Anyway, I'll go to need and I have Jesus. People, I got what's on our song. Who was it? Go on the time. I'm going to go my Thank you. Hey, Bobo Nena, Udagu Ngwo. Oh, I like it. Yes. Almost a bomb, DJ Wire. Yes. Udagu, you can't see it. Darren. Hey. Yeah, DJ. I don't know where I am. Hello, hey. How do you go much? Hey. Matabai, Matai Canale. Bye. Hey. If you will not be doing, yeah, if you will not be doing,
Kubolisa. If a man I Kubolisa go. Kagalan Kolopro. I will go when I Chakube. Kagalan Kolopro. I will go when I Chakube. Kagalan Kolopro. I will go when I Chakube. Yo, you got like yeah. If I when I'm below, okay, what it is, if I when I'm below, okay, what it is, if I when I if I may, I will when I check. Yes, why? I will when I check.
I wonder, Sister Polichi, what kind of isn't it? Our by I can
On my phone, when it's really at this way, on my phone, it's gonna buy wine. I like it.
You are welcome, sir. Ndị nọ n'igwe anyị bụ ndị Equity Estate. O nwere ihe ha ga-ebịa unu nekwe anya oyi unu ahụ ihe ha ga-ebịa. Ha ji two cartons of malt and an envelope. Also 30,000 confirmed. Thank you. Darling, how do I talk out how to get you? Equity, darling.
Biko mgbe anyị rukwere anya o nwere ndị na-abịa n'ihu tebụl ndị ụmụọnya ndị ọmụ bụ ndị nọ ndị ọzọ dị egwu mmiri be ha ụmụ eke ọzọ dị egwu nọ nka ụfọdụ nwe enwe Uchenna wee nwana anyị oge na-anọ na-eji ọchịnya dị akwa na ngwugwu na ude nka ọchịnya dị akwa na ngwugwu na ude nka 5,000 naira ya ga-achị nna anyị Onwe Nke Nye na azụ ọma Uchenna enwu ụmụanya kwenu ụmụanya kwesịrị biko ndị karịhụ bụ ndị senate ndị nka ndị etiti council of elders etiti Ngwo ndị ha na Onwe Nke Nye nwebụ ihe ọ ndị nwe ihe bịa chọrọ awụọ ndị ihe tụtara aka nna biko ka anyị na m akwanyere onye otu anyị afụrụ anyị ugwu o nwere anyị ntụsi anya tụrụ nke ọma anyị emewo nke ụtụtụ ka ọ ma nkwesị anyị anabatawo ha osoro ha ọrụ anyị akwanyewere ugwu ọnwa onye anyị na-akwanyere ahụ ọhụ bụ onye anyị ntụsi onye ọmụ ya tụrụ nke ọma biko anya ọrịa nụ ọ bụ nsọ ọgwụ na-arịa ọ ka anyị na onwe anyị ntọba maka na ihe mgbe ihe dị ọnwụ na-ara anyị mana onwekere nke aka eme ma ọ bụ ka ihe niile ike ọ nọ bịakwa ọgwụkwa na ha chịrị aka ekele ọ bụ na ha chịara ya biko anyị dị ihe nenu asị nwanne anyị nwoke ihe ndị na mbe okwu ya jere nke ọma na ọ bụ ndị nka ndị etiti osoro bido osoro kwawa ha bụ enyere si anya jere na anyị na-abịa ụmụanya daara ụmụanya kwenu anyị na-ekele ndị council of elders etiti biko onye nwe anyị ka enye ụlọ ndụ n'ime enye ụlọ arụsi ike n'aha Jizọs 10,000 naira Onwe Nke Nye bịara anyị n'ihu ndị ogbe ego ọgụ na-anọ na anya ndị ribe enye ha dị 2 cartons of beer ha dị 2 cartons of beer 1 carton of life and 1 carton of rompa ha dị GC biko anyị na-ekele ụmụ ndị ogbe ego na-ejenu daarị biko ga-akọrọ oche ọgbọ nwere ugbo ya biko na-ejenu. Thank you. The next people. Biko ụmụ ndị nọ n'ifu anyị biko ndị be NNADI na Ngwo Onwe
na-ekele ndị nọ n'ihu unu bụ ndị The Great Present Estate Ukwere Secretary Onitsha. Anyị sị ka anyị bịa n'ihu n'ọnwụ nna unu IG na nwanne unu na brọda unu na ọnkụrụ unu bụrụkwa nna anyị maka na ọ na-abụ ọbịa ruo onye agha efe efi anyị ekperela anyị ekpere tụọrọ anyị ọkụ ogologo ndụ anyị a na-esi ise ọkụ na-aghọta ekpere anyị bụ na anyị niile n'ebe a ga-anọrụ onye ọ nọ nọfere n'aha Jizọs. Ekpere ndị steeti na-ekpere ụlọ bụ na ọnwụ nna ya ọ ga-eweta udo n'ezinụlọ, ọ ga-eweta ịfụnanya n'ezinụlọ, ọ ga-eweta agamnihu n'ezinụlọ, ọ ga-eweta mbuli n'ezinụlọ, wetakwa udo n'etiti anyị niile n'otu n'otu n'aha Jizọs. Ndị Ngwo ọchịama Naịjirịa unu nwere ike unu ama unu amụrụ ọ dịgota atụ onye isi ọnọdụ gbanwee ihe emebe ọkwe na-aghọta unu chọọ ya okwu unu ajụ anyị okwu ma chairman biko anyị amaghị unu n'okwu na ma chairman sa dịka nkwekọrịta anyị na-arụsị na eseti anyị nke a bụ ihe anyị ji asị atụ uru udo nke tinyere bụ ego mmanya ọ na-aba anyị ruo ikpukpe bọtụl enye anyị nsogbu anyị sị ka anyị gbanwee ya ego o wee dụrụ anyị tụkwara uru ibu ọkwe na-aghọta so ọnya ka anyị ji wee kee ihe ụzọ na-abụ nke ọzọ bụ ka anyị na-etinye na tebụl nke ọzọ bụrụ ego mmanya so na jisi ike ọ nwunye akwa nna gị na ọ bụrụ nna gị ga-akwa gị ọ bụrụ ya mgbe ya akwa nna gị na ọ bụrụ nna gị ga-akwa gị andị na mgbe ị gwara na nna gị nwụrụ nne gị anya n'ihu sọntụ okwu nwunye ka ibe nna anya ntị ka ibe nwunye nke ọzọ ibe ha maka na onye bere nwunye nke ọzọ bụrụ ihe ahụ ime ihe adịghọ mana ọsọ okwu ka iberu ọkwe na-aghọta anyị wee mmadụ ị ga-eji wee nwee so jisi na ike n'aha Jizọs. Biko anyị na-ekene ndị na-etu Present Estate na-eche n'alụ biko anyị na-ekene chairman association na-eche nọọ 20,000. The Great Present Estate. Sawat. Oh, one thing I need. Hello. I'll be contented. Biko ndị mkpụrụ anyị na-ebu ndị student na ma dejen onye nwanyị gọzie ewu ha na-ame dejen ọzọ Sunday iside 2,000 naira ọzọ ekpo Sunday badi a na-eji ọkụ n'anụ 5,000. Ụmụ eke nwanne anyị nwoke late nke flip masị ha dị 5,000 ndị ụlọ ọdịnala.
put the answer over both doors of one hotel. Have the hand. Over both doors of one hotel. Get this up with the nose. Are you not moving there? Onwe Nke Nye, oke nwa na mụọ. Anyị na-ekenye nduzi ụzọ abịa ndị omechie na-eje o nwere ndị anyị na-ekwu o nwere ndị na-abịa ha ji ụlọ na-eje welcome na-eje Romantic man. Welcome. Hello, people. I have one share. I have our co-host. Okay, how about you? And then envelope to turn them to place. How do you do? You pay your envelope. A check of 100,000. I need a Canadian. Nobody in our city. Okay, I'm talking to high. Jesus. Thank you very much. Are you not? I know the magic man. The magic man. Sunday and somewhere the submitted first development. But when we came there, okay, man, I'm not here. There's no one knows another. You are welcome. United, one love. The precious on the last Ngwa ekele unu. Iko nnukwu nke bụ ndị Ngwo bụ n'Ọnịcha, Anambra steeti. Anyị nụrụ ihe mere anyị ka anyị bịa nọ ya ọnwa anyị na agbapụta. Anyị ji wee mgbasị unu kasie ọgwụ nsọsọ Igbo unu metụtara anyị nwere anyị. Ọzọ anyị ka anyị ga-atabịara ka abịama ihe ọzọ dị ihe ọnụ ihe dị mgbe anyị ji esi biko jire ndị ka anyị ma ndị ewu gara Ngwo United Association Onitsha dejere ndị Ngwo wekwe na anyị onye nwe dị ka gochi biko ha ji envelope and 2 cartons of malt were bịa deje biko ha ji the sum of 10,000 naira deje ka enye oche biko o nwere ndị anyị n'ibu onwekwe ndị ọzọ anyị na-atụ anya
Biko Emmanuel ọnụ nwunye enye bi ebe ala ọ sị na bụ former tenant to Onwe Nke Nye na ha bụ ndị enwe ụmụ na-abụ na ha bụ successful na ha zụrụ ka a ga weke 3,000 bụ were je nke ọma. O nwere ndị na-abịa anyị n'ifudo ejen ụmụnne Chima nwa obodo na-eke microphone na ọ bụ niile ibere ọmụpụtụre. O nwere ndị na-anyị n'ifudo ejen Ikechukwu nwa obodo from Amechi ọkụ na anụ dejenu ha ji 5 cartons of rice, 5 kilos, that is 10 cartons of beer. Ha ji ji anọ dị ọkpọrọkpọ nwantịtị nwata na akị na pante biko rekọd dejen ụmụnna anyị nọ onye nwanyị ka akọzi dị na mba Oh, ndị kwara anyị n'ibute ejem ha lọchi onye na-eme nwanyị mma na-egbu ego ọ nwere ndị kwara anyị n'ibu ụmụ eka mma na-egbu ego onye eda anyị n'ibu bụ Augustus Chile dejen ha ji ekwanụ were achọ Onwe Nke Nye ya na n'udo ha nyere anya na mbelụ ego dị 30,000 dejen onye nwanyị dọkere. Thank you. Madam, there you.
Oh, sorry. I can't hear you. Mark, you're welcome, sir. Thank you. Yeah. Hello, let's go. That's how we pray. Oh, we're only on the line. That's it. We pray. I said that. Can I think of it? I didn't know that. I didn't know that. That's it. Darling. That's how we pray. No. What are you running? Thank you very much. You're welcome, sir. That's how we pray. Now, everything I ask you. I'm on the table. You don't want it. Nico. That's how we put it there. No. And 2 gallons of wine for my wife. That's a lesson. That's a welcome. All because of the number of I went to I get so my own. I got just paid the last respect for when I kept what I was. When I lost my brother, he was there. And so get now, I will get that. Second question. And I gave you a plan. What do you do? 150,000. Whenever you can go see me. That's how we do it. No, money. You want to get that way? That's how we do it.
We want you to take place for some other people. They should pray. I know we don't know no more. What gonna do next time? People, one was fake. I am on table. I like a man. Go pen. Go pen. And we start pen. I can't pen. I haven't done my shoe. Then you go. You do the line. Where do you get on here? Ganama. All the youth, all the shop, all our bumble. What was your line here? Why are they pushing back? You don't go anywhere. All your boy can put. What you're not so like it. If you know that's your number, I'm where I go. Every day you push up. I cannot get you again. Because one man walk alone, how do you do? I do about your woman. I do never make that. Now, I will know about your body. I better shut that guy for now. That's when I make it. I love you. Yeah, it's got to be a little bit. Who are one dollar come out to buy the remote? Who are one of the work? Now the go 20 who are was. Now they are more. Baji, as you go, we can know what Baji Nakara. Now, no, 400,000 naira. I like you. If I can you, over you to do it. I look back. I just say, I can't come out.
Onwe nke nye nwende How do 30,000 naira? Where did you maintain it? Hey, oh, well, and then I know what the new world began. No one know. Okay, I trust you. Legend, darling. I can when the blows are I can you back at that, you will be one. Are you not sure that I like an empty please. I like an I
you want no money. Thank you very much. Biko, legend. That's what. I don't know. I didn't see how you done. No, they're going. You don't know maybe at the good because all of them. I don't know. I should have a passion on the car. Now you guys shining though. I should buy a car. Although when you can't work, I don't know the failure. You can't get the failure because I usually won't go. Come on, your phone! Come on, your phone! Where's the one? Because no man of our also, the peace happen on your boon. And I took a shock of Hamoka, I just saw you on one comma. You can't come, I know over 2000. I share as you should quicker. You don't want to know a couple. You don't know a couple. Gabriel Udomanaka. You don't Udomanaka. No one of our also. I took a shot 300,000 at the government table. My name is Donald Cowan. After you, the budget issue. Budget staff. Budget staff don't come after 2 months. But I can work a issue at the road. Wait to 1 hour worker. I know trying now. That welcome back to the room. That one thing will go now. Do one of the because I get the 5,000 a year. Onwe Nke Nye, thank you, man. Medical worker, women, a teaching, medical worker, 5,000. Nico, you also got the raka. You got the myself,
Onwe Nke Nye when the NNADI about to was how do you know? Let me present 150,000. They gave you how to cut on the beer. How to cut on the beer, sir. How to one more, how to buy no put in more party. I didn't shoot the person. That's the only way I can go to the yeah, all the lot, man. That's it. Let them go, Canada, then we get married. What a fortune, chairman, never will be chairman on this. I don't put I think one animal care, you know, hey, thank you very much. I need another time there, so not there. Oh, I learned that I need to. Time to go. Because donation was the name of the they are one more. Okay, finalize
sum of 10,000 and $8,000. How you got on my name? One more. They just know why you do. They just 1 kilo, 1 energy, 1 more. They just. Ndị ọga anyị ha nọ anyị n'ifu ha nọ n'ọgbọ ha ya nọ nso biko anyị niile ha na-adrọp ya jiri bịa anyị na-acha adeje ọgọ na deje biko ha na-adrọp machine. Come on, I didn't get it. And you got down. The pretty full woman who can America. Hey, I shall get Here's our new day. I have a rope walk. 160,000. That is sheep. That is sheep. I should ask you, how can I do pass the time for man? I don't get everyone about missing handkerchief. Over the after the joint suspected to be money. Because only one way you have to identify the handkerchief. That is conjustice. I don't know when they're on our walk.
in the next 12 minutes. That is going to start off with a performance. So, if I live in the next 5 minutes, obviously. Anyị ekele ndị ụmụọna nọ n'ọgbọ, ndị ụmụọna dejem. Anyị ekele ndị oge anyị ndị ụmụọna. Anyị ekele ndị ụmụọna dejem. Biko anyị na-ekele ndị nọ n'ọgbọ, ndị ụgbọ na-emechara anyị na-ekele ndị ụmụada bịara aka na ndị ọzọ were bịa. Anyị ekele ndị ụmụada Ziko odogwu na-akwụ nne ya ụmụada ndị mechara na-ekele onye na-eje m ụmụada dere onye Thank you very much. You're welcome, sir. Because no guy you know man, I will never any account when I who that's why I took my Onwe Nke Nye. What's the next one? Crochet ring. 1,000 naira. Unapenda unauza. Haji. Okay. Unapenda nani? Ni wewe. Ana mfanyakazi. Aimaji unapenda unawahuji anapenda mwenye anapapa ofara. Haji sasa Biko, Udahaji 200,000. Let's go get it for you. Biko, ndị gị na-ezi 2 cartons of beer. Abịa para. Biko, ndị Onwe Nke Nye mmiri be enye kasị aka abịa para 1 carton of beer. Ndị ụmụanyị akpafuo nke 2 cartons of beer. Ndị nwa mmiri be 1 carton of beer. After what
N'ọka ikwu na ibe n'ọka ndị ụmụ na-amechara ya bara nwa nkatọ ndị ada nwa nkatọ na ọbịa biko ka ka bịa aka were mmanya nleta ka a mara na ọsọ biko ụmụ ọnya one 4 cartons of beer, 2 malls, and 1 small stout. You will have that para. And you can be a kind of power to go like or in the anyị na-akpọ ndị Christian women ndị ha ji akpara 1 carton of beer and 1 malt. Iko anyị akpọrịta ụgwọ ọma ndị na-abịa na-akpọ anyị ndị na-abịa ka anyị weta itie ndị anyị bụ ọchịchịrị bụ ndị iro Christian man, ndị ụmụ nwaanyị ndị ụka Christian women ndị Methodist one beer, 1 malt. Then ụmụ onye ụmụ nwaanyị nwere n'ụwa ndị Onwe Nke Nye na-agbalite 1 beer, 1 malt. Ukwu na ibe 1 beer. Ndị amụrụ be 1 beer. Ọkwa na aka pọpụta na ka e wenye ya. Ndị Methodist ụmụ nwaanyị ndị Methodist 1 carton of beer and 1 carton of malt. Ọ bụ na biko ụmụada ndị ụmụanya 1 carton of beer and 1 malt. Asatugbo ndị Onwe Nke Nye mụrụbenye 1 carton of beer. Ndị Onwe Nke Nye mụrụbenye 1 carton of beer. Ndị nwunye ụzọ apapụrụ okere ikwu na ibe 1 carton of beer. Biko anyị nọ n'ezi onye anyị ndị ọrụ ọjọọ ụwa ha dị 2,000 aji Onwe Nke Nye na ndo anyị kelere gị ezi ọgọ anyị kelere nwa na Eze nke izizi na Ngwo kedu maka Chukwu nwa na Eze anyị si kwere chile ya zalọ MC na-eche ka ikwucha ihe na-ekwu ka ntinye egwu imesigo I am listening. Ice water. Wait, Charlie, come Biko. Who is this? I need ụmụ nwanyị na sabọlụ mmanụ 4 cartons of beer and 2 malt. MC, ha na-amụgakwana ihe a ị na-erepetizi ya biko ụmụ nwanyị bịa kpala ihe a kpọpụrụ bịanụ bụrụ ya biko
Karapa ego ya gbapụla ego. Ụmụ nwaanyị agwago na ihe oge ekwuru ịbịazịa nso ọ dị n'akwụkwọ ahụ mezuru ekwezi. Hello. I'm not distracting you. The 5,000 naira so Onwe Nke Nye Nkoma. Take them. Announcement. Onwe Nke Nye the 3,000 naira. So Onwe Nke Nye Nwende na Nkoma.
darling, baby. Even one I never believe when you were there, and then you had the poor you. What's all the child you know who can might you? I am possible. One Messiah. One of the group and his way. He can give us, Buto. Oh, well, and the line in the full, Belgium, darling. Isaac, Belgium. I'm out of my give me an unknown. Belgium. Because they want to make a presentation now. I'm working with you, Belgium. They're here. Okay, onye mụrụ eruwe Ngwo Onwe Nke Nye ụmụaka nwe eruwe ebe ndị nwe hụrụ ha bịa na nọchite ndị ụmụaka nwe eruwe bejem ha ji mba ji anọ kpọlitelu ha ji bia kilo can Heineken 1 carton, Euro 1 carton, Stout 1 carton, and the malt 1 carton. All cans. You need it on the can. Because I make it there. We have 20,000 as the Lord. Because only one can go to. Only one can go to. Thank you. Oh, wonderful. I didn't. Old boys, Korean old boys. Hadar Maka Isaac. Nana Hakan for Korea. 1996 set on the Korean products. On the Kake 1996. Isaac, the canon of the idea, Deacon. Whatever. Because the people are in the football. Nana has to call our one Korean products. Korean products. I have to tell you, I look at her. Have your last week about Papa on the Kenyan Monday. Depending on how we will. Colary old boys. Was done to visit anonymia. Anonymia. Oh, Lord, anonymia. Honorable Chris, anonymia. Mama Keza, Mama Keza. Any the two of them. They were in the Bogahanka. The National, they were in the Bogahanka. The legend. Everyone in the blessing Bogarane. The room. Legend. I can never Maroon here. You are welcome. We are proud to have you around. Legend. Cosmas and Legend.
Makana ibe niile bụọla anyị mana specifically ụmụ Amakaeze ọnụ bụ nwata akwụkwọ na-egwu ude ụmụ ọha gị Onwe Nke Nye bụọla anyị nnukwu mmadụ in short anaghị ekwuba anyị agara ikwuru Onwe Nke Nye anaghị ekwuba Onwe Nke agara ikwuru ebe anyị Onwe Nke Nye bụ nnukwu mmadụ be anyị ya bụ ọtụtụ onye njikwa ọkwa anyị sila n'agbanyeghị na anyị ada anyị nwaanyị n'ọba anyị abịakwuo mana anyị bụ ụmụ Amakaeze kada o nwere ihe na-egwu anyị na o nwere ihe ka ọ mara anyị na anyị ji ụdọnụ mbụ 200,000 anyị atransfa agwụ nye na ekwanụ na mbaji eno the carton Henneken the carton Hero zone Incoming governor. Chris Ago. I see you as a governor. Hello. Dejen. Because governor not here. The governorship candidate of APC is here. What in the Nanaso? Ani ke egwetuebu ekente obiala anyị agwa Onwe Nke Nye nwete honorable, you're welcome. His Excellency, you're welcome. Hello. Hey, akwa go bombia. No, my younger brother now no. Why? And the lady may use service. Kaduna, I need a lawyer. I need a lawyer. Kaduna. Hey, you want that? WNG whom I would buy via Macania and about consultations. Now, while cash in Ngwo in the 28th of April, in Ghana. Now, I now declare as a governor under APC. Now, what I go run. Now, you want to be a governor, the teaching and Enugu South local government. The teaching in Japan damage. One man went to America and go free Enugu North. Not to look at teaching. Don't damage come on a cake. The teacher when we traditional rulers, they were born on Enugu. Obonyo ndị bozo ka emenye anyị. Ọkwa na anyị after Jejota. Power abụghị Chukwu kwere adenye wee chịkwa nna na-enye n'ọnụ gburugburu bụ onye ọchịkwa gburugburu abụghị Chukwu. Chineke dị na-eme eze. Ngwo ewọrọ ndị gboo jikwa enwetacha anụ niile. Ma abịa mere anyị import nyekwe ya anyị. Onye ndị jekwe yi ihe nye ewọrọ pụtana. Anyị je ndọta ihe anyị. Na-emebute ihe anyị. Nekwe na ihe nji bịa shi dịkoro. Thank you. Because His Excellency, the Governor Aspirant of APC, he is here live and direct. Easy. Incoming governor. The incoming governor, he be Oshino she because after a mass, after incoming governor, you're welcome, sir. Okay. I make a leg. I need to put you.